dịka anyị si n'oge gara aga na ọrụ ugbo abụghị maka onye ike adịghị, onye umengwụ agaghị arụ n'ọrụ ugbo maka na ọrụ ugbo bụ maka ndị ike dị. Ọ bịa na ọtụtụ mmadụ ji aba n'ọrụ oyibo n'ụbọchị ndị a na-agbara ọrụ ugbo ọsọ maka na ihe na-eme karịrị. Dịka anyị kwuru n'oge gara aga, anyị soro ji n'ala, mana uchu a na-echuru ji karịrị akarị maka na ọ bụ na ji ruo ome, a na-egburu ya agba, a na-egburu ya oli. Ugbu a abatala m n'ime ọhịa, ịhụla ka m na-awagharị n'ime ọhịa ka m wee bute agba m ga-etinye na ya bụ ji ka ji wee mee mma maka na ọ bụghị naanị itinye ji n'ala, e nwekwara ọrụ dị iche iche a na-arụrụ ji. Nke a bụ agba icheku dịka ndị be anyị si akpọ ya, agba icheku. Ka anyị gbuchere nke a ka ọ wee dị ka na-eme maka na ọrụ anyị arụ akarịkwa na akarị. Nke a ka a na-akpọ agba ụkpọdụ dịka ndị be anyị si akpọ ya. Nke a bụ agba ụkpọdụ, na-egbuola agba icheku, nke a bụ agba ụkpọdụ. Ihe mere ọbịa osi niile ka eji eli ji. E nwere nke ndị be anyị na-akpọ ma atụ ụbọchị ma ndị ọzọ. Ndị ahụ na-agba ụtụ. Ọ bụrụ na itinye n'ala, ọ nọ ọnwa ole na ole maọbụ izu ụka ole na ole gbaba ụtụ. Mana agba icheku, agba ụkpọdụ, agba ụtụ, agba ọka nakwa ndị ọzọ, ọbụla dị agba achara, ndị anaghị agba ụtụ. Ị nwere ike wee gba ya wee lie ji afọ na-abịa nakwa afọ abụọ na-abịa, ọ naghị emebi, ọ naghị agba ụtụ. Ọ dị mma. Nke ọ bụla i gbutere, ị ga-agba mbọ ka ịkpachapụ ahịhịa dị ya na ka ọ wee dị na ka ihe dị mgba mere. Nke a ka a na-akpọ osisi ụtọ. Dịka anyị kwuru na mbụ na osisi ụtọ na-adịkwa mma iji wee lie ji maka na ọ naghị agba ụtọ. Osisi ụtọ enwere ihe ọ na-amị a na-akpọ mkpụrụ ọdụ agụ. Ile anya hụ na nke a akabeghị aka, ọ kacha aka ma chaa, ọ na-acha edo edo. Ọ na-atọkwa ụtọ ma aracha ya. Otu oge ọbụla na-ebata n'ime ọhịa agba, a na-ewere ya wee chere agụụ. Otu a ka ọ dị. Nke a bụ osisi ụtọ. A ga na-anwa ọrụ ugbo abụọ maka onye ume ngana. Uche anyị dịkwa ya. Dịka oge gara aga, anyị jere n'ọhịa bute agba a ga-eji wee gbapụlata ji. Nke na anyị ga-ahụ na ome ji etopụtala. Ọzọ dịka ibe ya bụ na anaghị agbapụlata ji n'ụzọ ụtụtụ maọbụ n'ọnụ ụtụtụ maka na oge ahụ ọnụ ji ọka dị periperi, enwere ka ị ga-esi metụ ya ka ọ gbajie. Ọ naghị adị maka ọnụ ji na-agbaji. Ọtụtụ oge a ga-eche ka anwụ chaa anwụ obere oge ka ha nwee ike wee gbasie ike. Na anyị ga-ahụ na ọrụ na-aga n'iru. Ugbu a anyị chọrọ ka anyị rụnye raba agba wee gbapụlatakwa ji. Nke a ka ịhụ ka esi agbapụlata ji. Enweghị ụzọ ọbụla kpọmkwem esi agbapụlata ji. Onye si mụta usoro ahụ na-agbapụlata ji. Nke dị mkpa bụ ka ji wee hụ agba ọ ga-eji na-arị elu. Gbaa mbọ hụ na agba gị bara nke ọma n'ala, ọ ga-abịa ikuku ka ọ ghara ikutue. Anyị wee nwayọọ gbapụlata ya bụ ọnụ ji. Gbapụlata ya bụ ọnụ ji.
agba mbọ na nke ọdị mechara na ya bụ omeji kekwara ihu n'elu. Onye pụrụ ka a na-eme ọ ga-abụ ya bụ ọ na-eto osizi ebe ahụ wee toro gbogowe. Ọ bụ na nke a gasị a ga-etinyekwa oli bụ nke nnukwu a ga-eji wee jikọọ ọtụtụ agba ji ọnụ. Otu a ka ọ dị, maka na dịka anyị kwuru n'oge mbụ na ọrụ ugbo amaka. Onye ọbụla gba mbọ na-akọ n'ihe n'ala, ma ị bụ onye ọrụ ugbo ma ị bụ onye na-azụ ahịa, ị bụ onye ọrụ aka, gba mbọ na-arụ ọrụ ugbo na o kwesịrị ekwesị. Ọ bụrụ na ile anya ị ga-ahụ na ụgụ apụtala. Naanị ị ga-ahụkwa na abacha ji nwayọọ nwayọọ wee na-esepụta isi. Ga-ahụkwazi ọka, ga-ahụkwazi ji. Ịhụ na n'oge adịghị anya ọ bụ na ibe m na-agba mbọ na-ewere mkpụrụ akụ dị n'ugbo ha nsorokwa ha. Onye kwuru ka na-eme ndị banis na aka aja na-ebute ọnụ mmanụ. Onye rụọ n'anwụ orie na ndụ. Ile anyị wee hụ na anwụ na-achakasị m nche. Ekele dịrị ndị Igbo ndị nwe anya nka were pụta okpu ata ga-abụ ịnọrọ n'anwụ ghara ịchadịga ụbụrụ isi. Otu a ka ọ dị. Biko onye ọbụla gba mbọ banye n'ọrụ ugbo. N'ọrụ ugbo dị mkpa rinne. Isi na ike Igbo njem ọnụ. Biko ọ ga-adị mgbe ọzọ. Daalụnụ.